Tata bụ ụka nke isii n'oge na-adanyeghị n'emume afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Nwanna na-enye Chineke ekene na-ayọkwa ihe niile ha bụ n'obi maka Margaret Chioma, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Nwunye Obinna Ọkọlue na ụmụ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na ihe niile Obinna bi n'obi oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya, ka Chineke merie ya. Linus na Maria Oke Osisi na-enyekwa Chineke ekene maka ịhụnanya ya, nchekwaba ya na ebere ya n'ebe ezinụlọ ha dị. Emeka Ofegbu ọ na-efe efe na-enye Chineke ekene ka o si wee zọpụta ya n'aka ndị ajọ mmadụ, ndị kidnappers, ya were si n'aka ha were fụta n'ọnwa nke gara aga. Anthony Ikebodo na-ayọ ka Peter Okemmụọ Jr. ka o si n'akwa ọya ya ka ọ gbakee ọsịsọ. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi niile n'isi ada ha nwanyị Chetachukwu, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Angela Ofegbu na-enyekwa Chineke ekene ka nwanne ya relative ya si wee gacha na surgery niile mere ọ gaa ọfụma, wee na-ayọkwa maka mkpụrụ obi Silvanus Nwanna Amadi. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile, ọdịmma ụmụaka nke ha, yana maka mkpụrụ obi nke iru Cynthia Anụnwa Ọrakpo. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izichukwu Chuke. Antonia Desogugu Ọfọha na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Stella ọ ga-adị mma Des Ogugua. Clement Udeze, Donatus Udeze na Frank Okoye na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Joseph Udeze. Nnenna Iwuala na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi George Lane Iwuala, ofu arọ o ji rapụ ụwa nke a. Felix Sunday Iwuala, ọgụ arọ na ịnọ o ji wee rapụ ụwa nke a. Na Onyebuchi Kingsley Iwuala, arọ itenaanị o ji wee rapụ ụwa nke a. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi Charles Onyebuchi Ibe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị agbakọkwa ọzọ maka masị nke ụbọchị tata bụ no Super Bowl weekend ọkwa enwe ya so na ya anyị mana ndị anyị na-asọpọtụ ọkwa ya charity begins at home abi so anyị na-ekele Chineke onye ọbụla site n'ọganafọ ọma ya ka anyị ji enwe ike ịgbakọ oge niile ka anyị tiezie na mba anyị ndị ọzọ gbakwunye na ndị agbapụtagolo anyị na masị nke ụbọchị tata. Ụmụnna ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwa bụ eme nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie ndị na-ayọ mgbaghalụ na ngọzi nke Chineke oge niile. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile meere anyị ebere gbara anyị nje anyị duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ndị ihe ha na-asọ Chukwu, anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụọlụ gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Sebụrụ ụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu nna jike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwe na anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna. Meela anyị ebere, na-egbochapụ njọ nke ụwa, n'ala ahịhịa anyị, nọ n'aka nri nna. Meela anyị ebere, n'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị dị elu, ele mmụọ nsọ. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị site na dịgwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị kwuru sị, abụmọnụ ga-adịrị onye ọbụla tụkwasịrị obi na mmadụ, onye chekwubere n'ihe nke anụ ahụ, onye nke kpọchiri obi ya n'ebe dị nwelụ nọ. Ọ dị ka ahịhịa dị n'ala kpọrọ nkụ. Oge ihe ọma bịara, o nweghị anya iji hụ ya. Ọ na-anọ na mbara ịkpa, bụ ala nnu, na-enweghị onye bi na ya. Ngọzi dịrị onye tụkwasịrị dị nwenụ obi, bịa were dị nwenụ mee nchekwube ya. Ọ dị ka osisi akụrụ n'akụkụ mmiri, nke gbara mgbọrọgwụ ruo n'ime mmiri. Oge okpomọkụ bịara, ọ naghị erute ya. Akwụkwọ ya niile na-anọgide ndụ. N'oge ọkọchị bịara, ọ naghị enwe nsogbu ọbụla. Abịakwa, o nweghị mgbe ọ naghị amịta mkpụrụ. Okwu nke osebụlụ ụwa.
abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ, zanụ ya. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Azịza. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. N'ezie, aṅụrị bụ nke onye ahụ anaghị eso ndụmọdụ ndị ajọ omume, onye anaghị eguzo n'ụzọ ndị mmehie maọbụ sonye n'otu ndị a na-akwa emo. Kama aṅụrị ya bụ n'iwu nke di nwenụ. Ọ na-atụgharị ya obi n'ehihie na anyasị. Onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Ọ dị ka osisi akụnyere ebe mmiri si ehurata, nke na-amịta mkpụrụ n'oge ya. Akwụkwọ ya agaghị agbụchasị. Agamnihu ga-adị n'ọrụ ya mgbe niile. Onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Ọ dịghị otu a maka ndị ajọ omume. Ikuku ga-ebusasị ha dịka o si ebusa ụtụ ọka. Onye nwe anyị na-echegide ụzọ ndị ezi omume, mana nke ndị ajọ omume na-eduba na mbibi. Onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na di nwenụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ deghara ndị Kọrint. Ọ bụrụ na okwuchukwu anyị na-ekwu bụ na Kristi bilitere n'ọnwụ, gịnị mere ụfọdụ n'ime unu ji ekwu na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ? Ọ bụrụ na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ, ọ pụtara na ebiliteghị Kristi. Ọ bụrụ na ebiliteghị Kristi, okwukwe unu lara n'iyi. Unu ka nọkwa n'ime njọ unu, ma nke jọgburu onwe ya na njọ bụ na ndị niile nwụrụ na Kristi nwụgidere ọnwụ nwụọ pịị. Ọ bụrụ na nchekwube niile anyị nwere na Kristi kwụsịrị sọ na ndụ ụwa a, ọ pụtara na ụwa ọjọọ anyị kacha njọ karịa nke onye ọbụla ọzọ dị n'elu ụwa. Ma nke bụ eziokwu bụ na ebilitere Kristi n'ọnwụ, ọ bịakwa bụrụ mkpụrụ mbụ nke ndị dara n'ụra. Okwu nke osebụl ụwa. Hallelujah, hallelujah, hallelujah.
nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Luk dere. Mgbe Jesu si n'ugwu gbadata, ọ kwụsịrị ebe dị alalali, ebe ala dị larịị, ebe ọtụtụ ụmụazụ gbakọrọ. Nnukwu igwe mmadụ so ya nọrọ ebe ahụ. Ndị si na Judia niile na Jerusalem, tinyekwara ndị si na mba mmiri nke ọnụ mara Taya na Sidon. Jesu wụkwasara ụmụazụ na ọtụtụ ndị otu ya anya wee kwuo sị, ngọzi dịrị unu bụ ndị ogbenye, alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu bụ ndị agụụ na-agụ, unu ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị unu bụ ndị na-akwa akwa, eze ga-awụ unu ọchị. Ngọzi ga-adịrị unu mgbe ndị mmadụ na-agba unu asị, mapụ unu n'iwu, bịakwa na-akọcha unu, na-ekwutọ aha unu n'ihi nwa nke mmadụ, ka a ga-asị na unu mere alụ. N'ụbọchị ha mere ihe a, ṅụrịa na ọṅụ goribenụ, n'ihi na ụgwọ buru ibu na-eche unu n'eluigwe. Etu a ka nna nna ha mere ndị amụma mgbe ochie. Ma ahụhụ ga-adịrị unu ndị ọgaranya na-amaghị Chineke, n'ihi na unu enwetala ihe ụtọ unu ugbu a. Ahụhụ ga-adịrị unu ndị afọ jurula ugbu a, n'ihi na agụụ ga-agụ unu. Ahụhụ ga-adịrị unu ndị nọ n'ọchị ugbu a, n'ihi na unu ga-eru uju kwakwa akwa. Ahụhụ ga-adịrị unu mgbe ndị mmadụ niile na-ekwu ihe ọma banyere unu, na-ajafu unu, n'ihi na etu ahụ ka ndị nna nna ha siri jafuo ndị amụma ụgha. Oziọma nke ose bụrụ ụwa. Ịbụ Chineke ebughị mmadụ. Ịbụ Chineke ebughị mmadụ. Mmadụ na-agha agha, mmadụ na-agha lepụ. Ịbụ Chineke ebughị mmadụ. Okwu gị bụ eziokwu. Amen. Ana m echekwa na ukwe n'ụwa chịkọtara anyị ọnụ ihe ọgụgụ nke mbụ nke ụbọchị taata, nke si n'akwụkwọ onye amụma Jeremaya, maka ịtụkwasị obi na mmadụ na ịtụkwasị obi na Chineke. Ya nwere ihe ọgụ sị na abụmọnụ ga-adịrị onye tụkwasara obi na mmadụ. Na abụmọnụ ga-eme gịnị? Ga-adịrị onye tụkwasara mmadụ obi. Anyị na-ajụzi onwe anyị,
ọ pụtara na ya agaghị atụkwasị mmadụ obi o wee bụrụ ya ndị Igbo sị na ọ bụ okwu ka eji ekwu okwu mana anyị ma ihe ya nwa bụ akwụkwọ nsọ na-ekwu na mmadụ na-ahalịpụ mmadụ na-aha aha dịka anyị si ekwe n'ukwe ndị Igbo ji wee baa afa sị na nke m akọrọ m emechagodu icherecha na mmadụ ga-emere gị nke a ma ọ mere gị nke ọzọ ma ọ na ọ ga-esi etu aga n'ihe jikọrọ mmadụ na ibe ya ị gaghị echefu nke gị maka na ịma na enwe ka mmadụ dị Igbo wee baa afa nke m akọrọ m bakwasị afa m efune o wee bụrụ ya ihe bụ nke onye ihe bụ nke mmadụ ihe bụ nke m o nwere ihe ndị Igbo na-eme n'omenala ọ bụrụ na amụsịa ụmụ nwoke n'ụlọ emesịa enyefe ana obi dịka anyị si ekwu ya saịdị Igbo nke anyị nwere ike ndị ọzọ a na-akpọ ya ihe ọzọ mana ofu ihe ka ọ bụ ebe ga-eche onye ahụ nke onye ahụ gịnị mere na ahapụghị ya ka ha bikọọ ọnụ n'ofu ụlọ ka e mere ndị gboo ji wee mee ya onye ọbụla enye onye ahụ ebe chere elu maka na ama na ọ bụ eziokwu na ofu nne ji ndị a mana a sị na ofu nne na-amụ mana gịnị mere ofu chi anaghị eke ịbịazie iwere anyị gbakọọ anyị nwere ebe anyị gbakọọ ihe ego na ụmụnne gị na-eje n'ụlọ etu isi bụrụ onye jọkachara njọ maka na ị naghị enyecha ha ihe a chọrọ so ma ndị ha ma ndị agbata obi ịnọ ha na outside ịma na ihe niile ezugoro gị oke so ụdị ha so ndị gboo bịa kee ya eji wee sị na ụtọ nwanne m gịnị na mbịalute etu anyị si asụkwa ya n'akụkụ nke anyị ụtọ nwanne nwụ na mbịalute efere ya nke m akọrọ m afa m efune onye soro iwe ji wee sị na trust but verify ọ dị ka ọrụ ga nke asụkwuru ya ndị na mmadụ na-emekọ ihe iwere ofu anya na-ekwele ya iwere anya nke ọzọ na-awụghachi ya etu ọ dị ya ọ ya ka akwụkwọ osiro na mbụ ka o bido ọ dị n'akwụkwọ nsọ na ya sị na mmadụ na-enwe ka mmadụ dị ọ bụrụ na agodi ndị nọ n'ezinụlọ na-anụ onwe ha dịka dị na nwunye a tụrụ anya na ọ ga-abụ nnu na mmanụ oge niile ọ na-arụ etu ahụ mba na onye ọbụla ewere anya na-awụghachi ibe mara ma onwego mgbe onye alibere mpeli ka i wee chetara esi ya nna amakwa nnọọ ihe kwuru ka a na-emezi ya amakwa na anyị abụọ ka nọ on the same page ndị Igbo enwere ike kpọọ nke ahụ communication or dialogue so ọ bụ na agụrụkwe ndị nọ dị na nwunye na oge ụfọdụ ọ naghị awụcha ihe kwuru ka a na-eme ka anyị na-afụ oge niile kwa so nke m akọrọ m ọ kwara ka anyị ji wee na-ekwu maka kọmuniti anyị nwa bụ Igbo kọmuniti ka anyị jide nke anyị jidesie ya ike na anyị nwa bụ ndị nwere okwukwe n'ụka Katọlik eji wee zụọ anyị were etokwa nnukwu ihe ka anyị nwere mana oge ụfọdụ anyị anaghị eji ya amacha uru ya nwa bụ onyinye anyị nwee bara
ibekata etu anyị na ebe ọ bụ na ndị niile na-ebe Katọlik, ndị Igbo niile na-ebe Katọlik bi na okirikiri Los Angeles na-abịa chọọchị ebe a. Ịma na na-achịdayosisi enweghị, ịma na anyị ga-awe big force. Mana oge ụfọdụ ndị be anyị agaghị eji ihe anyị nwere wee gbọrọ ihe. Enwere vidiyo gara egosiri n'izu ụka etu esi wee na-amachi ndị be anyị ikwu ukwe n'ofu ebe. Ọkwa na Lagos ka ọkọ gịnị asị na anyị agaghị ekwu ukwe n'onu anyị. Enwere ike ọbụla anyị wetara nnukwu ego ejiri ụlọ ụka na-asọpọtụ chọọchị, mana oluo na nke a ezi asa ya aka na ụka na asụsụ anyị. So ndị be anyị oge rugokwere mgbe ọ gafego oli mgbe anyị kwesịrị iji ụkwụ wee na-achọ ihe dị na mmiri. A sị na atụọla ọmala atụọla ofegome gịnị ofe isi n'ọfịa. Ọ bụrụ nkewa ka anyị na-aba, kama a sị na nwa mmụọ emewune nwa mmadụ, na nwa mmadụ emere gịnị emewune nwa mmụọ. Ọ bụ na ndị mmadụ na n'ụlọ ụka ụnụ na ndị na-ebe ahụ dị 60-70% ọmụọ nwee a language soro lụọ unu ka mechie ihe niile. Gịnị mere na ha ga ha ka maasị ofu maasị at least na-asụbe ha? Kedu ihe menụ? Nwa mmụọ emewere nwa mmadụ, ma nwa mmadụ emewekwe nwa mmụọ, o wee wụrụ ya. So anyị nwere ebe a ọrụ ọtụtụ n'ime anyị anaghị achọ ọnụ ime identify with ndị be anyị ndị Igbo. Sọọsọ oge anyị na-afụ ha mgbe ha yeke flyer ọkwa onwe ihe menụ achọba ebe ya enweta ọnụọgụ ndị Igbo, abịara ebe nwere ọnụọgụ ndị Igbo, abịara na St. Eugene Igbo Center anyị ebe ama ọ dị ka ebe a ka a na-enwetacha ndị Igbo na-agbakọnatakarịcha ụbọchị ụka. Abịa ka anyị flyer ka anyị bịa sọpọtụ ma bezinụ ka anyị wube nke anyị. Oge ụfọdụ siere anyị ike. Ana m agwa ndị na-eme baptizim ebe a sị ya na sọsọ mgbe m na-afụ iru unu mgbe a na-eme ụmụ unu mmiri chukwu, unu bịa ebe a maka na unu filu na ọ dịtoro unu mfe nwa obele, unu abịa unu mechaa baptizim unu awa anaghị abụzikwa unu again. Ofu ya ka anyị na-ekwu. So ihe na-ekwute atabụ nke anyị akọ n'anyị ka anyị jisie ike wee wube nke anyị, maka ya nwa bụ mmekọrịta mmadụ na ibe ya. O kwukwa maka ịtụkwasị obi na Chineke, maka na Chineke anaghị ahalịpụ dịka mmadụ si eme. N'ozi ọma mgbe kụzie na ngọzi ga-adịrị ndị na-agba udo, ndị na-akwụba aka ha ọtọ, ndị a na-emegbu emegbu maka ihi eziokwu. Ndị ahụ bụkwara ndị tụkwasịrị obi na Chineke, maka na ọ bụ ịtụkwasị obi na Chineke ga-enyere anyị aka ime ihe ndị a niile. Ya bụ anyị na-arịọ Chineke n'ụbọchị nke taata maka ya bụ ụzọ ihe na-abụ ịtụkwasị obi na Chineke. Nke ọzọ bụrụ ka anyị bụrụ ndị mmadụ ga-ekwesị ntụkwasị obi. Ọ bụ eziokwu na asị na ịtụkwasịra mmadụ obi nwere ka ọ dị, mana ọ ka dị mkpa ka anyị bụrụ ndị enwere ike ịtụkwasị obi. Ọ bụrụ na anyị kwuo ka anyị jisi ike ka ọ bụrụ anyị sịkwana mba ka anyị jisi ike ka ọ bụrụ mba. Onye nwe anyị na-nyere ụnụ. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwere m n'otu Chineke, nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu.
amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe anyị ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata ụlọadụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ gbagbuo ya n'obe n'ihe anyị ọchịchị Pontius Pilate ọta ahụhụ ọnwụọ akwụkwọ nsọ si ekwu ọlago n'eluigwe ọ na-aka nri nọ ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ebe ndị nwụrụ anwụ ibe onye ọchịchị ya na-enweghị njedebe kwam na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa fọtara onye na-esi na-etekọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu kwam n'otu nzukọ nsọ Katọlik apọstọlik ekwupụta n'otu baptizim nke mgbaghara njọ ebele nke anyị bụ ndị kwerenụ ngwa na ka anyị kọsịzie Chineke mba anyị dịgasị iche iche nụrụ arịrịọ anyị. inwe n'anyị nụrụ ahịhịa anyị maka ndị niile na-agbasa ozi ọma Kristi, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị echiri echichi n'ọkwa dị iche iche n'ime nzukọ, ka ha jiri obi aṅụrị na-agbasa ozi ọma na-atụghị egwu ọbụla. anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị na-ekpe udo n'ebe niile dị n'ụwa niile, ka ha nọgidesi ike n'okwukwe, ka mmụọ nke Chineke na-enye ha ike ma na-akwado ha. anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị nọ n'ụkọ ihe oriri na mmiri ọṅụṅụ, ndị ọnọdụ ha dị nkịrịka ruo oke inyi, ndị nọ n'iru uju, ka ha nweta afọ ojuju na agbamume n'aka Chineke onye hụrụ ha n'anya. anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị ikwu na ibe ha nwụnahụrụ, ka udo na ịhụnanya Chineke jupụta n'obi ha ma kasie ha obi. anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị niile dara mba nke mmụọ na okwukwe, ka ha nweta olileanya ọhụrụ site na ọgbakọ okwukwe nke ndị otu Kristi. anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na jamasị dị asọ n'ebe a taa, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebe ebe. anyị ayọ gị dị nwere anyị ebere ime obi ka anyị kọsịzie Chineke mba anyị ndị ọzọ gaa. Chineke jike niile nna dị ebighị ebi, ọ bụ site na mmasị gị na ọganafọ ọma gị ka anyị bụ ụmụ gị ji nwee ike ị na-agbakọ n'ụlọ nsọ gị oge niile, na anyị na ya ngọzi gị n'isi anyị n'ofu n'ofu, anyị na ya amara n'elu amara ka ị na-eburu anyị ụzọ na ebere anyị azụ, ka anyị na-afụ ịdị mma gị na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Oh Lord, we are very, very grateful for what you have done for us. Oh Lord, we are very, very grateful. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Very grateful for me. Very, very grateful. Oh Lord, we are very, very grateful for what you have done
for us. Oh Lord, we are very, very grateful. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Jesus oyi oke mmiri na-ebu okwe ofu onye na-asa unu abịarụla mụ na ụmụnne m anyị na-ekele gị nna mụ na ụmụnne m nna anyị na-asị n'imela. Oh Lord my God, we are happy, we are saying thank you Jesus, thank you my Lord. My darling Jesus, you have done for me, oh. Onye nwe m ọnụ m jụrụ n'ekele na-enye ya ma ị na-emere ndị gị ya. Onye nwe m ọnụ m jụrụ n'ekele m anyị na-asị gị nara ekele. Thank you, Jesus. Darling Jesus, you have done for me, oh, oh, Papa. Tụwara ya mama ye, si ya n'imela o. Onye hụrụ Jesus. Gai tụwara ya mama ye, gai kelee ya n'omela ye. Onye hụrụ Jesus tụwara ya mama, si ya no, biko si ya n'omela ye, si ya n'omela ye. Onye hụrụ Jesus tụwara ya mama, gbawara ya uri o, gbawara ya uri ọma ye. Onye hụrụ Jesus tụwara ya mama, si ya n'omela. Ọ bụghị mmadụ kotito m ga-adịrị, ọ bụghị mmadụ kotito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, otito m niile ga-adịrị Chineke igwe ewo. Ọ bụghị mmadụ ka otito m. Elu ụwa mmadụ bi, elu ụwa mmadụ bi ere soro ja Chineke. Ihe kere eke n'elu ụwa nke ya ewo nwanne ọnwụ na ọnyanwụ Chineke na kelee ya enu jaa Jehova aya mma, jaa ya mma, jaa ya mma soro. Jaa ya mma, jaa ya mma oro. Elu ụwa mmadụ bụ ewe soro m jaa Jehova aya m. Ihe kere eke n'elu ụwa nke ya jaa ya mma, jaa ya mma, jaa ya mma soro. Jaa ya mma, jaa ya mma olu. O meworo m ya, o meworo m ya. Ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. O meworo m ya, o meworo m ya. Ihe mmadụ apụghị mere m, ọnwụ mmadụ nwụrụ enwere m, ụtarị mmadụ apụghị nara m, ogologo ndụ ka enyi m apụghị inyelu m.
ewe m aga m agbaba n'ime Jehova ka akọmpa. Yaba na ụmụnna m ka ji anyị na-achụburu ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nụ. Amen. Dị nwenụ anyị na-arịọ ka onyinye anyị na-ehunyere gị wụchaa anyị, mekwa anyị ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị ruo n'ọnwụ iji wee nweta ụgwọ dịrị anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị edowere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụkwa iziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile onna dị nsọ. Chineke jike niile ndị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ aghọtara aghọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nna anyị dị nsọ ezi nsọ gị na-eri ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onye ndị ọha nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu di ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekene na otito nyawaa ya nye ya ụmụazị ya sị, nara m nke a rie na ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha richa nne ya sị o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya maazị ya sị, nara m nke a ṅụọ ya unu niile, nke a bụ iko nke ọbara m ọgba ndụ ọhụụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. O Kristi, welụ mgbe ị ga-abịa ọzọ. Nna na ncheta nke ọnwa na-abịa n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihe gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị solu mara dị ngọzi nke Chukwu, Joseph dị nsọ dị ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu
onye anyị Jesu Kristi ọgwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ na udo nke m ka m na-enye ụnụ enyekwana anyị na nje anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bere dị ndụ na-achị ebe udo nke ose bụ dịrị ụnụ mgbe niile. Feela nwanne gị aka maka ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-agbachapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbalụ n'olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị luo na ndụ ebe. Lemu dị nwenu m, abịara m ime uche gị. Lemu dị nwenu m, lemu abịara m ime uche gị. Echere m dị nwenu m, o wee hulatala n'ebe m nọ n'ụkpọkwa m. O tinyere ụkpọ ọhụrụ n'ọnụ m, otito nke Chukwu anyị. Lee m dị nwenu, lee m abịara m ime uche gị. Lee m dị nwenu, lee m abịara m ime uche gị. Ekwupụtawo m ikpe nkwụmọtọ gị n'ihe nnukwu ọgbakọ ma onwe gị mgbe m mechiri ọnụ m, ịma nke a ọ dị nwenu. Lee m dị nwenu, lee m abịara m ime uche gị. Lee m dị nwenu, lee m abịara m ime uche gị. N'ime akwụkwọ edere na m tosere imewo gị Chineke m, iwu gị na-atọ m ụtọ n'ime ime obi m. Lee m dị nwenu m, lee m abịara m ime uche gị. Lee m dị nwenu, lee m abịara m ime uche gị. Nnabata nọnyere m
ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ inyere anyị nri ọma nke eluigwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkụ one Saturday anụnwa na-abịanụ 5 p.m. ka enwe mass na Cathedral physical maka African American Black History Month. The Black History Month nke anyị na-adị eme ebe a ebido ebe anụnwa. A ga-eme ya na the Archdiocese Saturday anụnwa 5 p.m. Ewe na-ayọ ndị niile nwere ike ije ka ha lote na ọ bụ anyị niile ka ọ dị alụ. Ọ bụ eziokwu anyị bụ ndị Igbo gbakọrọ ebe a, anyị nche bụ ndị a na-akọ akụkọ maka ha Black History Month. Wee na-oletekwara ndị nne niile ICW nzukọ ụnụ nke na-adịba na Satọde n'izuụka n'ọnwa anụ na-aka nwe. Ewere kwuo na ọmadụ na unu ya ejizi ịga ụka anwa wee mere nzukọ ebe ha ka unu ya aza aha unu na Satọde anụnwa na-abịanụ 5 p.m. Wee na-elotekwara ndị Knights and Ladies of St. John unu na-adị eme your official unu na-adị eme official outing ebe anwa. Ọ ga-abụ na dị Saturday akwa na that mass ka anyị buru ya n'obi. Mass bụ 5 p.m. and ekwuo 5 na 5 anwa onwere onye a na-eche. Religious Congress nke anyị makwara ọkụ ya n'izuụka gara aga. Ọ ga-ebido March 17 kwụsị na March 20. Ndị chọrọ ije ka anyị jee na the website register maka ya. Ndị na-akpọ na-ajụ maka NIN, the National Identification nke Nigeria, ha ga-abịakwa ebe a ọzọ na March 12 ka anyị zisaba ozi. Ije na website ozugbo ebanye. Ọ bụrụ na ga-ejekwanago ichebe mgbe o ya abụ ojukwu ọzọ. So ka ndị chọrọ ya ka ha mee ya n'oge. Wee na-elotekwara anyị niile ka anyị si mụọ ọkwa n'ụbọchị ụka gara aga na May 14. The Archbishop Jose Gomez ga-abịa ebe a ịkwụ aka n'isi maka ụmụaka anyị. Ọ ga-abụ 5 p.m. kwa na Saturday May 14. Biko dee nye ede. Ọ bụ anyị nwa ka ọ na-abịa ụbọchị ahụ ịfụ anyị niile ka anyị dee nya ka ọ ghara ịbụ ụbọchị ahụ oluzie na-asị na ga amarọ ma ọ bụ na ijebere ọlụ ma ọ bụ na o nwere ihe ndapụta nya ka anyị bido kịta na-ama ọkwa anwa maka kịta nke ọ na-abịazi bụ izizi mmasị na ọ na-abịa ọ bụ na ọ bịabugo mbụ ma anyị afụrụ ya as such. Nke a bụ ụbọchị anwa ọ bụ anyị niile ka ọ na-abịa. Ọ bụrụ ọbịazi ụlọ ụka atọgbọlụ ka anyị niile gbaa mbọ. May 14 5 p.m. Saturday ka anyị nọrọ ebe a maka ya. Ikusa Convention nke a ga-enwe na San Antonio. Ọ ga-ebido June 24 kwụsị na June 27. Ọ ga the flyer a ga-etinye na board mmadụzie ma hotel na ihe niile gbasara ya ka anyị bukube maka ya n'oge Ikusa Convention nke arụ anụnwa. Ebe ahụ ka anyị ga-enwekwa information niile ma brochure a na-eme na ihe niile gbasara ya. Ndị nwere ajụjụ ma nwere chọrọ ịma ihe gbasara ya ọfụma unu fụ ndị isi anyị Skolog Amaka na Paul Ifedeba.
anyị were oghere a wee na-ekenekwe mmadụ niile anyị niile bụ ndị na-enye aka n'ụzọ dị iche iche. Anyị lote dịka esi wee kwu na mbido, tata bụ Super Bowl, so unu n'anya ụfọdụ mere ka ọ dị ọsịsọ, so anyị nazie ka anyị nwee oghere ndị bịara abịa ya ekene unu na o nwee ndị nọ n'ụlọ na-asị mba na ha ama abịa ụka tata maka a na-eme gịnị, a na-agba bọọlụ, mana ọ bụ agbasa ụka were mee gịnị, agbawa bọọlụ. So anyị ka ya ejekwute ya, nwere ihe anyị mesiri, anyị ya ejekwute ya ọfụma ọfụma. Anyị wee na-asịkwa unu happy gịnị Super Bowl, ọkwa ya. N'otu aka anwakwa ka anyị na-asịkwa unu echi niile ọ gịnị ka ọ bụ Valentine's Day. Igbo Catholic Community na-ewishi onye ọbụla Happy Valentine's Day. Anyị wee na-ekenezi ụkọchukwu anyị Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Tupu ya gbasaa, anyị na-achọpụta na awụ na anyị na-anya na ana ebe anyị si apụ na mabụla anyị n'ụwa, anyị ga-afụsị ka hand sanitizer si enwe mask na ya, so ka uche anyị dị ya maka ị na-efesa ya na ana, and emetụcha ya na ya chọọ ka anyị fichaa ya ọ na-azị ekwe apụ. So anyị ka na-agbakọ ihe anyị na ya ga-eje. Anyị na-ekenezi onye ọbụla maka anyị nwee ike ịbịa wee na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya na ndụ ya oge nche site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa gwụsịgo. Ọ gọziela m Chineke si na gọziwo m ebighị ebi, gọziwo m Chineke. Youth choir wait behind. Ọ gọziwo anyị onye nwe ụwa si na gọziwo anyị ebighị ebi o. Ezichi m lele o, onye na-eme mma onye na-enye ido, onye bụ Chimo gbara nkịta okpu dị n'ọnụ, ọ gọziri ma gọzi, Chineke gọziri ma gọzi yo eze m o. Onye na-eme mma gọziwo ndị ya o eze m o. Ọ gọziela m o Chineke nna m, ọ gọziwo m ebighị ebi. Youth choir. Onye nwe m ndụ, onye nwe ụwa si na onye nwe m ndụ ebighị ebi o. Ọ chọwa m mma Chineke nna m, ọ chọwa m mma ebighị ebi o. Ezichi m lele